Akwụkwọ Ezras nke abụọ isi nke 7. Mgbe m kwuchara okwu ndị a, ezigara m mmụọ ozi ezigara m n'abalị ndị gara aga. Ọ sịrị m, "Bilie Ezras, nụrụ okwu ndị a m bịara ịgwa gị." Asịrị m, "Kwuo okwu onye nwe m." Mgbe ahụ ọ sịrị m, "E nwere oke osimiri dị n'ebe sara mbara, ka o wee dị obosara ma dị ukwuu, mana ọnụ ụzọ ya dị n'ebe dị warawara, ka o wee dị ka osimiri. Onye ọbụla chọrọ ịbanye n'oké osimiri ile ya anya, ma ọ bụ ịchị ya ọchị, ma ọ bụrụ na ọ gaghị site n'ọnụ ụzọ ámá dị warawara, kedu ka o si bata n'akụkụ sara mbara?" Ihe ọzọkwa, e nwere obodo e wuru ma dị n'ala dị larịị, jupụtara na ihe ọma niile, mana ọnụ ụzọ ámá ya dị warawara, ebe dị ize ndụ ịda, nwere ọkụ n'aka nri na mmiri miri emi n'aka ekpe. Otu ụzọ dị n'etiti ha abụọ, ọbụna n'etiti ọkụ na mmiri, nke mere na naanị otu onye nwere ike ịga ebe ahụ ozugbo. Ọ bụrụ na e nyere mmadụ obodo a ugbu a ka ọ bụrụ ihe nketa, onye nketa anaghị agafe ihe egwu dị ya n'ihu. Kedu ka ọ ga-esi nweta ihe nketa ya? M wee sị ya, "Nke ahụ bụ eziokwu, Onyenwe anyị." Mgbe ahụ ọ gwara m sị, "Otu a ka oke Izrel dịkwa, mere ụwa n'ihi ha. Ihe a na-eme ugbu a ka e nyere n'iwu mgbe Adam mebiri iwu m." Mgbe ahụ, e mere ka ọnụ ụzọ ámá nke ụwa a dị warawara, dị mwute na dị njọ. Ha dị ole na ole ma dị njọ, jupụtara n'ihe ize ndụ, ma tinye aka na nnukwu ọrụ. N'ihi na ọnụ ụzọ mbata nke ụwa ka ukwuu, sara mbara, ma dịkwa nchebe. Ha na-amịkwa mkpụrụ nke anwụ ha anwụ. Ya mere, ọ bụrụ na ndị dị ndụ abanyeghị n'ihe ndị a siri ike na ihe efu, ha agaghị anabata ndị edebere maka ha. Ugbu a, gịnị mere i ji na-echegbu onwe gị kemgbe ị bụ naanị mmadụ nwere ike ire ure? Gịnị mere i ji na-akwali onwe gị mgbe ị bụ naanị ebe ị bụ mmadụ efu? Gịnị mere i cheghị echiche n'uche gị ihe ga-abịa karịa ihe dị ugbu a? Mgbe ahụ m zara ya sị, "Onyenwe anyị, lee, itinyela iwu gị na ndị ezi omume ga-eketa ihe ndị a, mana ndị ajọ omume ga-ala n'iyi. Ya mere, ndị ezi omume ga-ata ahụhụ ihe siri ike ma nwee olileanya maka ihe dị mfe. Mana ndị mere ihe ọjọọ tara ahụhụ ihe siri ike, ma ha agaghị ahụ ihe dị mfe." Ọ sịrị m, "Ị bụghị onye ikpe karịa Chineke, ị nweghịkwa nghọta karịa Onye kasị elu. Ee, ka ọtụtụ ndị dị ndụ ugbu a laa n'iyi, kama ka eleda iwu Chineke anya dị n'ihu ha anya. N'ihi na Chineke nyere ndị bịara iwu siri ike, ọbụna dị ka ha si bịa, ihe ha kwesịrị ime iji dị ndụ, na ihe ha kwesịrị idebe iji zere ntaramahụhụ. Agbanyeghị, ha erubeghị ya isi, kama ha kwuru okwu megide ya ma chepụta ihe efu n'onwe ha. Ha mere atụmatụ aghụghọ nke ajọ omume ma kwuokwa okwu banyere Onye kasị elu ọ na-eje ije. Ha jụrụ iwu ya adịghị, ha amaghịkwa ọgbụgba ndụ ya. Ha eguzosighị ike n'iwu ya, ha emeghịkwa ọrụ ya. Ya mere Ezras, n'ihi na ihe efu bụ ihe efu, ihe zuru ezu bụkwa ihe niile. Ihe zuru ezu bụkwa maka ihe niile. N'ihi na lee, oge ga-abịa, ọ ga-erukwa, mgbe ihe ịrịba ama ndị a m gwara unu na mbụ ga-emezu. Ma nwaanyị a ga-alụ ọhụrụ ga-apụta ma pụta. Ọbụna obodo ahụ ga-abịa, n'ihi na a ga-ahụ ya onye a chụpụrụ ugbu a n'ụwa. Onye ọbụla a napụtara n'aka ihe ọjọọ ndị e buru n'amụma ga-ahụ ihe ebube m. N'ihi na a ga-ekpughe nwa nwoke Jizọs na ndị ya na ha nọ. Ndị fọdụrụ ga-aṅụrịkwa ọṅụ narị afọ anọ. Mgbe afọ ndị a gasịrị, nwa nwoke bụ Kraịst ga-anwụ, ya na ndị niile nwere ume ndụ. Mgbe ahụ, a ga-agbanwe ụwa ka ọ bụrụ nkịtị ochie ruo ụbọchị 7, dị ka ọ dị na mmalite mbụ, ka mmadụ ọbụla ghara ịnọkwa. Mgbe ụbọchị 7 gasịrị, a ga-akpọlite ụwa nke na-adịghị anya, nke na-ere ure ga-anwụkwa. Ụwa ga-eweghachi ndị na-arahụ ụra n'ime ya. Aja ga-emekwa ka ndị bi n'ime ya dị jụụ. Ebe nzuzo ga-anapụtakwa mkpụrụ obi ndị e nyefere ha n'aka. A ga-ekpughe Onye kasị elu n'oche ikpe. Ọmịiko ga-apụkwa. A ga-ewepụkwa ndidi. Naanị ikpe ga-anọgide. Eziokwu ga-eguzo. Okwukwe ga-esi ike. Ụgwọ ọrụ ga-esochi.
a ga-egosi ụgwọ ọrụ, ọrụ ọma ga-eteta, ihe ọjọọ agaghịkwa ehi ụra, olulu nke ahụhụ ga-apụta, ebe izu ike ga-adịkwa nso. A ga-egosi ọkụ nke hell na paradaịs nke obi ụtọ dị nso ya. Mgbe ahụ onye kasị elu ga-agwa mba ndị e si n'ọnwụ kpọlite, sị, leenụ ma ghọta ndị unu gọnahụrụ, ndị unu na-ejerighị ozi, ndị unu lere iwu ha anya. Leenụ anya n'akụkụ a, n'akụkụ nke ọzọ, lee obi ụtọ na izu ike. E nwekwara ọkụ na ahụhụ. Otu a ka ọ ga-agwa ha okwu n'ụbọchị ikpe. Ụbọchị a enweghị anyanwụ, ọnwa maọbụ kpakpando, ma ọ bụghị igwe ojii, maọbụ egbe eluigwe, maọbụ amụma, ma ọ bụghị ifufe, maọbụ mmiri, maọbụ ikuku, maọbụ ihe ọchịchịrị, maọbụ mgbede, maọbụ ụtụtụ, maọbụ ihe oge okpomọkụ, maọbụ oge ọpụpụ ihe ubi, maọbụ okpomọkụ, maọbụ oyi, maọbụ akụ mmiri ozuzo, maọbụ igirigi, ma ọ bụghị ehihie, maọbụ abalị, maọbụ chi ọbụbọ, ma ọ bụghị ìhè, ma ọ bụghị naanị ịma mma nke ebube nke onye kasị elu, nke mmadụ niile ga-ahụ ihe ndị dị n'ihu ha. Ọ ga-adịrị dịka a ga-asị na ọ bụ izu nke afọ. Nke a bụ ikpe m n'usoro ya, mana egosipụtara m gị ihe ndị a naanị. Ị zara sị, mgbe ahụ m sịrị Onyenwe anyị, m na-asịkwa ugbu a, ngọzi na-adịrị ndị dị ndụ ugbu a na ndị nwere uche na ndị nwere ndụ uche. Ma gịnị banyere ndị m kpere ekpere maka ha? N'ihi na onye n'ime ndị dị ndụ nke na-emeghị mmehie, onye n'ime ụmụ mmadụ nke na-emebighị ọgbụgba ndụ a, n'ihi na onye n'ime ndị dị ndụ nke na-emeghị mmehie, onye n'ime ụmụ mmadụ nke na-emebighị ọgbụgba ndụ a, ugbu a ahụrụ m na ụwa nke a na-abịa ga-eweta obi ụtọ nye mmadụ ole na ole, mana ọ ga-eweta ahụhụ nye mmadụ. Akwụkwọ Ezras nke 2 isi nke 7. N'ihi na obi ọjọọ etoola n'ime anyị, nke duhiere anyị site n'iwu ndị a, ma webata anyị n'ime ire ure na n'ụzọ ọnwụ. O gosiwo anyị ụzọ mbibi, ma wepụ anyị n'ebe dị anya site na ndụ, na ọ bụghị mmadụ ole na ole, kama ihe fọrọ nke nta ka ọ bụrụ ndị niile e kere eke. Ọ zara m sị, gee m ntị, m ga-ezikwa gị ihe, m ga-adụ gị ọdụ ọzọ. N'ihi nke a, onye kasị elu emeghị otu ụwa, kama abụọ. N'ihi na i kwuru na ndị ezi omume adịghị otu, kama ole na ole, ndị na-adịghị asọpụrụ Chineke jupụtakwara. Nụrụ nkọwa ya. Ọ bụrụ na ị nwere naanị nkume ole na ole dị oke ọnụ ahịa, ị ga-agbakwunye ha ndụ na ụrọ? M wee sị, Onyenwe anyị, kedu ka nke ahụ ga-esi dị? O wee sị, ọ bụghị naanị nke ahụ, kama jụọ ụwa, ọ ga-agwa gị; zere ya, ọ ga-agwakwa gị ya. Gwa ya sị, ị na-emepụta ọlaedo, ọlaọcha, ọla na igwe, ndụ na ụrọ, mana ọlaọcha karịrị ọlaedo, ọla kọpa dịkwa karịa ọlaọcha, igwe dịkwa karịa ọla kọpa, ndụ dịkwa karịa igwe, ụrọ dịkwa karịa ndụ. Ya mere kpee ikpe ihe ndị dị oke ọnụ ahịa na ihe a na-achọsi ike, ihe dị oke ọnụ ahịa maọbụ ihe dị ụkọ. O kwuru sị, Onyenwe anyị, ihe dị oke ọnụ ahịa dị obere, n'ihi na ihe dị oke ọnụ ahịa dị oke ọnụ ahịa. Ọ zara m sị, tụlee ihe i chere n'ime onwe gị, n'ihi na onye nwere ihe siri ike inweta na-aṅụrị ọṅụ n'elu onye nwere ihe dị oke ọnụ ahịa. Otu ahụ ka ikpe m kwere na nkwa dịkwa, n'ihi na m ga-aṅụrị ọṅụ n'elu mmadụ ole na ole a ga-azọpụta, n'ihi na ndị a bụ ndị mere ka otuto m dị ike ugbu a, sitekwa na ha a ga-asọpụrụ aha m ugbu a. Agaghị m eru uju maka igwe ndị na-ala n'iyi, n'ihi na ndị a bụ ndị dị ugbu a dị ka igwe ojii, ma ghọọla ire ọkụ na anwụrụ ọkụ. Ha na-agba ọkụ ma na-ere ọkụ, a na-agbakwa ha ọkụ. Ọ zara sị, ụwa gịnị mere iji mepụta, ọ bụrụ na eji aja mee uche dịka ihe ndị ọzọ e kere eke? N'ihi na ọ gara aka mma na asị na aja ahụ bụ nke na-amụbeghị nwa, ka uche wee nwee ike ime otu ahụ, emeghị nke anyị si na ya pụta. Ma ugbu a uche na-eto eto na anyị, n'ihi nke a ga-ata anyị ahụhụ, n'ihi na anyị na-ala n'iyi. Anyị makwara ya. Ka agbụrụ mmadụ kwaa akwa, anụ ọhịa ṅụrịkwa ọṅụ, ka ndị niile a mụrụ kwaa akwa,
kama ka anụ ụlọ were ụkwụ anọ na anụ ụlọ ṅụrịa ọṅụ, n'ihi na ọ ka mma karịa anyị. N'ihi na ha anaghị atụ anya ikpe, ha amaghịkwa maka ahụhụ maọbụ nzọpụta e kwere ha nkwa mgbe ha nwụsịrị. N'ihi gịnị ka ọ baara anyị uru na a ga-echebe anyị ndụ ma taa anyị ahụhụ site na ntaramahụhụ? N'ihi na ndị niile a mụrụ bụ ndị e merụrụ emerụ site n'ajọ omume, ha jupụtakwara n'ime mmehie ma jupụta na mmehie. Ọ bụrụ na anyị agaghị abịa ikpe mgbe ọnwụ gasịrị, ikekwe ọ gaara aka mma maka anyị. Ọ zara m sị, mgbe Onye Kasị Elu kere ụwa Adam na ndị niile si n'ebe ọ nọ pụta, o buru ụzọ kwadebe ikpe na ihe ndị metụtara ikpe ahụ. Ugbu a, ghọta okwu nke gị, n'ihi na i kwuru na uche na-eto eto n'anyị. Ya mere, ndị bi n'ụwa ga-ata ahụhụ n'ihi nke a, na n'ihi nghọta ha emeela ihe ọjọọ, na ịnara iwu edebeghị ya. Ebe ha wetakwara iwu, ha emeghị ihe ọjọọ n'ihe ha natara. Gịnịzi ka ha ga-ekwu n'ikpe? Ma ọ bụ kedu ka ha ga-esi zaa n'oge ikpeazụ? Ruo ole mgbe ka Onye Kasị Elu nwere ndidi n'ebe ndị bi n'ụwa nọ? Ọ bụghị n'ihi ha, kama n'ihi oge ndị o buru ụzọ kpebie. Azara m sị, ọ bụrụ na ahụtawo m amara n'ihu gị, Onyenwe anyị, gosikwa ohu gị nke a, ma ọ bụ mgbe ọnwụ gasịrị, ọbụna ugbu a mgbe onye ọbụla n'ime anyị hapụrụ mkpụrụ obi ya. Ọ ga-edebe anyị n'izu ike ruo mgbe oge ndị ahụ ga-abịa, ebe ị ga-eme ka ihe e kere eke dị ọhụrụ, ma ọ bụ a ga-ata anyị ahụhụ ozugbo. Ọ zara m sị, m ga-egosikwa gị nke a kwa, mana ejikọla onwe gị na ndị na-akwa emo, agụkwala onwe gị na ndị a na-ata ahụhụ, n'ihi na ị nwere akụ ọrụ echekwara n'ọnwụ kasị elu, mana agaghị egosi gị ya ruo oge ikpeazụ. N'ihi na gbasara ozizi bụ mgbe ikpe mkpebisiri ike si n'Onye Kasị Elu pụta na mmadụ ga-anwụ, dịka mmụọ si ahapụ ahụ ịlaghachi onye nyere ya otuto nke Onye Kasị Elu. Ọ na-asọpụrụ ma ọ bụrụ na ọ bụ otu n'ime ndị mbụ. Ma ọ bụrụ na ya na nke ahụ abụrụla ndị na-akwa emo ma ghara idebe Onye Kasị Elu, onye mbụ ụzọ nke Onye Kasị Elu jụrụ iwu ya, na onye kpọrọ ndị ahụ asị, mmụọ ndị a agaghị esonye ndị na-atụ egwu Chineke ịbanye n'ebe obibi, mana ha ga-awagharị ma nọrọ n'ahụhụ ozugbo, na-eru uju na mwute mgbe niile n'ụzọ asaa. Ụzọ mbụ, n'ihi na ha ajụwo ndị na-enweghị ike ime iwu nke ugbu a Onye Kasị Elu. Ụzọ nke abụọ, n'ihi na ha enweghị ike ichegharị nke ọma ka ha wee dị ndụ. Ụzọ nke atọ, ha ga-ahụ ụgwọ ọrụ edobere maka ndị kwere n'ọgbụgba ndụ nke Onye Kasị Elu. Ụzọ nke atọ, ha ga-atụle ntaramahụhụ edobere maka onwe ha n'ụbọchị ikpeazụ. Ụzọ nke ise, ha ga-ahụ ebe obibi nke ndị ọzọ, nke ndị mmụọ ozi na-eche nche n'udo dị ukwuu. Ụzọ nke isii, ha ga-ahụ ozugbo ụfọdụ n'ime ha ga-abanye n'ahụhụ. Ụzọ nke asaa, nke dị mwute karịa ụzọ niile e kwuru n'elu, n'ihi na ha ga-ada mba n'ọgba aghara ma bụrụ ndị ihere riri. Egwu ga-akpọnwụkwa ha n'ahụ ebube nke Onye Kasị Elu n'ihu ya, onye ha mehiere mgbe ha dị ndụ, na n'ihu ha ka a ga-ekpe ha ikpe n'oge ikpeazụ. Ugbu a, nke bụ usoro nke ndị debeworo ụzọ nke Onye Kasị Elu, mgbe a ga-ekewapụ ha site n'ahụ ha nke na-anwụ anwụ n'oge Onye Kasị Elu, ma nọrọ n'ihe ize ndụ na ha bi n'ime ya. Ha jere ozi n'oge awa ọbụla ka ha wee debe iwu nke onye na-enye iwu nke ọma. N'ebe ahụ, nke mbụ, ha ga-ahụ na nke a bụ ozizi gbasara ha, nke onye na-ebuli ha elu, n'ihi na ha nwere izu ike n'usoro asaa. Ndị ga-enwe usoro nke mbụ, n'ihi na ha nwere echiche ọjọọ nke eji mgbalị dị ukwuu merie ha site na ndụ gaa n'ọnwụ. Ha na ha ga-anọ ka o wee ghara iduzi usoro nke abụọ, n'ihi na ha ga-ahụ mgbagwoju anya nke mkpụrụ obi nke ndị na-adịghị asọpụrụ Chineke na-awagharị na ntaramahụhụ nke na-echere ha. Usoro nke atọ, ha na-ahụ ihe akaebe nke Onye kere ha na-enye gbasara ha, na mgbe ha na-edebe iwu nke e nyere ha. Ha ghọtara ihe ndị ọzọ nke ebe a na-achịkọta ha n'ime ụlọ ha. Ha na-enwe ugbu a na nnukwu udo,
ndị mmụọ ozi na-eche nche n'otuto nke na-echere ha n'ụbọchị ikpeazụ. Usoro nke ise, ha na-enwe obi ụtọ na ha agbanahụla ugbu a n'ihe na-ere ure, nakwa ha ga-eketa ihe ga-abịa, ebe ha ga-ahụkwa ihe isi ike na ihe mgbu esi na ya napụta ha. Ha nwere onwe sara mbara nke ha ga-enweta n'ọṅụ na-anwụghị anwụ. Usoro nke isii, mgbe a na-egosi ha otu ihu ha ga-esi na-enwu dịka anyanwụ, na otu a ga-esi mee ka ha dịka ìhè nke kpakpando na-agaghị emebi emebi site na mgbe ahụ gaa n'ihu. Akwụkwọ Ezras nke 2 isi nke 7. Usoro nke 7 nke karịrị usoro niile e kwuru na mbụ, n'ihi na ha ga-aṅụrị ọṅụ n'obi ike, n'ihi na ha ga-enwe obi ike na-enweghị mgbagwoju anya. Ha ga-enwekwa ọṅụ na-enweghị egwu, n'ihi na ha ga-eme ngwa ngwa ịhụ ihu nke onye ha na-enye otuto. Nke a bụ usoro nke mkpụrụ obi nke ha jere ozi n'oge ndụ ha. Ha ga-enwetakwa ụgwọ ọrụ ha n'ime ndị ezi omume, dịka a na-akpọsa ha site ugbu a. Ndị e kwuru na mbụ agaghị ege ntị ga-ata ahụhụ site na mgbe nke ahụ gasịrị. Ụzọ ntaramahụhụ nke ndị a na-ata ahụhụ. M zara sị, a ga-enye mkpụrụ obi oge mgbe ha kewapụrụ onwe ha n'ahụ ka ha wee hụ ihe ị kọwara m. O kwuru sị, nnwere onwe ha ga-adị ruo ụbọchị 7 ka ha wee hụ ihe a gwara ha. Emesịa, a ga-akpọkọta ha ọnụ n'ebe obibi ha. Ọ zara sị, ọ bụrụ na ahụtawo m amara n'ihu gị, gosi m ohu gị, ma n'ụbọchị ikpe, ndị ezi omume ga-enwe ike ịrịọ arịrịọ maka ndị na-adịghị asọpụrụ Chineke, ma ọ bụ ịrịọ Onye kasị elu arịrịọ maka ha, ma ọ bụ nna maka ụmụ, ma ọ bụ ụmụ maka ndị mụrụ ha, ma ọ bụ ezinụlọ maka ndị ikwu, ma ọ bụ ndị ikwu maka ndị ikwu ha, ma ọ bụ ndị enyi maka ndị a kacha hụ n'anya. Ọ zara m sị, ebe ị hụtaworo amara n'anya m ga-egosikwa gị. Ụbọchị ikpe bụ ụbọchị nke mkpebi a ugbu a. A na-egosikwa gị akara nke eziokwu niile. Dịka nna anaghị ezitere nwa ya nwoke maọbụ nwa ya nwoke, maọbụ nna ya, maọbụ onye nwe ohu ya, maọbụ enyi ya onye kacha hụ n'anya, ka o wee ghọta ihe ọ na-eme n'ọnọdụ ya, maọbụ hie ụra, maọbụ rie nri, maọbụ gwọọ ya. Ya bụ na onye ọbụla agaghị ekpe ekpere maka onye ọzọ n'ụbọchị ahụ. Otu onye agaghị ebu ibu n'isi onye ọzọ, n'ihi na mgbe ahụ onye ọbụla ga-ebu ezi omume nke ya maọbụ ajọ omume ya. Ọ zara sị, kedu ka anyị ga-esi chọpụta ugbu a na Ebraham buru ụzọ kpee ekpere maka ndị Sọdọm, na Moses maka ndị nna nna ha mere mmehie n'ọzara, na Joshua sochiri ya maka Izrel n'oge Ekan, na Samuel n'oge Sọl, na David maka ọrịa ahụ, na Solomọn maka ndị na-efe ofufe n'ebe nsọ, na Elija maka ndị nwetara mmiri ozuzo na maka ndị nwụrụ anwụ ka o wee dị ndụ, na Hezekaya maka ndị nọ na Sinakerib. Ọtụtụ ndị ọzọ kpekwara ekpere maka ọtụtụ mmadụ. Ya mere, ọ bụrụ na ugbu a nrụrụ aka amụbaala ekpere maka ndị na-adịghị ọcha, na ndị ezi omume azaala m, otuto agaghị anọgide n'ime ya, ebube zuru oke n'ime ya. Ya mere, otu akwa, ndeewo, ọ gaghị adị. Ụwa nke ugbu a abụghị ọgwụgwụ. Ndị nwere ike ikpere ekpere maka ndị na-adịghị ike, ma ụbọchị ikpe ga-abụ njedebe nke oge a na mmalite nke anwụghị anwụ nke ga-abịa ka iru uru agafeela, ma ezi omume etoola. Eziokwu ahụ apụtawokwa. Mgbe ahụ, ọ dịghị onye ga-emere onye a maara ikpe ebere n'ikpe, ma ọ bụ merụọ onye zara mgbe ahụ sị, nke a bụ okwu mbụ na nke ikpeazụ m, na ọ gaara aka mma ma a sị na ụwa emeghị Adam, ma ọ bụghị ya, mgbe o mepụtara ya igbochi ya ime mmehie. N'ihi na ọ bụ maka ndị niile nọ na mbụ a uru ole ka ezigara oge ibi ndụ n'ihe isi ike na maka ntaramahụhụ. Mgbe ọnwụ gasịrị ile anya, Adam, gịnị ka ị mere? N'ihi na ọ bụ ezie na ọ bụ gị mehiere, ihe ọjọọ adakwasịghị naanị gị. N'ihi na ọ bụ ezie na ọ bụ naanị gị mehiere, ihe ọjọọ adakwasịghị naanị gị, kama ọ dakwasịrị anyị niile ndị si n'ebe ị nọ. Uru dị aṅaa ka ọ bara anyị ọ bụrụ na e kwere anyị nkwa oge anwụghị anwụ,
mana anyị emeela ihe ndị na-eweta ọnwụ, nakwa ekpere anyị nkwa olileanya ebighị ebi, mana anyị adaala nke ukwuu, nakwa na e nwere ebe obibi echekwara nke ahụike na nchekwa, mana anyị ebiwo ndụ ọjọọ, nakwa na otuto nke Onye Kasị Elu ga-echebe ndị duru ndụ ọcha, mana anyị ejiwo ije n'ụzọ kachasị njọ n'ime mmadụ niile, nakwa a ga-ekpughe Paradaịs mkpụrụ ya na-enweghị ire ere, nke nwere ọtụtụ ihe na ọgwụgwọ, mana anyị agaghị abanye na ya n'ihi na anyị emebiwo ndụ n'ụzọ gbagọrọ agbagọ, nakwa n'ihu ndị meworo njide onwe ha ga-enwu karịa kpakpando, mana ihu anyị ga-acha ojii karịa ọchịchịrị, n'ihi na mgbe anyị dị ndụ ma na-eme ajọ omume, anyị echeghị ihe anyị ga-ata ahụhụ mgbe anyị nwụsịrị. Ọ na-eme ka anyị na-enwu karịa kpakpando, mana ihu anyị ga-acha ọchịchịrị karịa ọchịchịrị, n'ihi na mgbe anyị dị ndụ na-eme ajọ omume, anyị echeghị echiche ihe anyị gaara ata mgbe anyị nwụsịrị. Mgbe ahụ ọ zara sị, nke a bụ ihe dị mkpa nke agha nke ụmụ mmadụ a mụrụ n'ụwa ga-alụ. Ọ bụrụ na ha emerie, ha ga-ata ahụhụ dịka i kwuru, mana ọ bụrụ na ha enweta mmeri, ha ga-enweta ihe m na-ekwu, n'ihi na nke a bụ ụzọ Mosis si gwa ndị mmadụ okwu mgbe ọ dị ndụ sị, họrọ ndụ nke na-ekweghị ya ma ọ bụ ndị amụma mgbe e nwụsịrị ka ị dị ndụ, ma ha onwe ha, ọ bụghị ọbụna mụ onwe m ndị gwara ha okwu. Ya mere ọ gaghị adị oke mwute na ọgbụgba ha, dịka ọṅụ ga-adị n'ebe ndị nwere obi ike na nzọpụta nọ. Mgbe ahụ m zara sị, amaara m Onyenwe anyị na a na-akpọ Onye Kasị Elu ugbu a onye ebere, n'ihi na ọ na-emere ndị na-abịabeghị n'ụwa ebere na ọmịiko, n'ihi na ọ na-enwe ọmịiko n'ebe ndị na-atụgharị uche n'iwu ya, na ndidi, n'ihi na ọ na-enwe ndidi n'ebe ndị meghere, ebe ha bụ ihe o kere eke, na-enyekwa aka, n'ihi na ọ dị njikere inye ihe kama ịnara ihe, na-enyekwa ebere nke ukwuu, n'ihi na ọ na-eme ka ebere dịkwuo ukwuu nye ndị nọ ugbu a na ndị nwụrụ anwụ gara aga, nakwa nye ndị ga-abịa. N'ihi na ọ bụrụ na ọ bụghị onye ebere, ụwa agaghị anọgide na ndị bi na ya, na onye na-agbaghara. N'ihi na ọ bụrụ na ọ gagharị site n'ịdị mma ya, ka e wee mee ka ndị mere ajọ omume nwere onwe ha pụọ n'aka ha, ọbụna 1,000 mmadụ agaghị anọgide na-adị ndụ na onye ikpe, n'ihi na ọ bụrụ na ọ gbagharị ndị eji okwu ya kee ma hichapụ igwe mmadụ ahụ nke mmehie, o nwere ike ịbụ na mmadụ ole na ole ga-afọdụ n'ime ọtụtụ mmadụ a na-apụghị ịgụta ọnụ.